Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo. Asị nkata chitata bụ orie ritere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. Anyị ga-ejere obodo na ada obodo onye chụwa anyị daa. Asị na kakaka ya ma anyị na jijiji ya ma anyị. Asị na anyị gbuo n'ihu na anyị egbute mma igbuo n'azụ egbute mma igbuo n'aka nna egbute mma anyị gbuo n'aka ekpe egbute mma. Asị ma onye isi anyị na-awa aja ya were nke chụọ. Anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. Ise aka m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple, bụrụkwazị onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taata bụ orie ụbọchị ndị mmiri, ihe dị maka ịbịa n'isiokwu nke ụbọchị taa ka nkọwara gị ihe ị kwesịrị ịma gbasara ndị mmiri, the mariners and all the water elements, the salamanders, the mermaids and the water sprites etc. Ọ bụrụ na ị nwere isi ọma n'ifu vidio a, jee goribe webe aṅụrị maka na ị nwere isi ọma. Vidio a anyị na-eme n'ụbọchị taa will liberate a lot of people. Ma ọ bụrụ na ị kwenye tinye ihe ị ga-amụta n'ụbọchị taa n'ọrụ, ọ ga-adịrị gị mma. A ga-enwe nnwere onwe, ịpụta ihe na mbuli elu ga-adị n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ise mana bifo gaa n'iru n'isiokwu nke ụbọchị taa, mma amakwa ọkwa dị mkpa. Ọ bụrụ na anyị na-enwe counseling every Sunday, mana Sunday ọ bụla ị ga-abịakwa chaachị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu ka mụ na gị bụkwuo ya, maka na Sunday a na-abụ the only day nje ezu ike, and ọ Sunday abụ mgbe eji ọ bụrụ mbọsị anyị na-eje visiting ọsọja bụ Sunday. So maka na ka adị sure na-ebukuru gị na ndị ga-enwe ike ịfụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu for counseling ya na ikwubi okwu. Then mana ọrụ anyị na-arụ ọrụ na-agba afa ụbọchị niile, ịghọtara ya? Mana bifo ịbịa na nke Ogbuefi EZE-ANA Ugochi tubelu, mee ka mụ na mara especially ndị si fa ka ịdị sure na ị ga-enwe chance ịfụ Ogbuefi. And nke ọzọ, ịgba n'ụzọ too much wee bịa ka ịbịa fụ Ogbuefi maka ịgba afa. Every day ọbụla anyị na-ebu ụkọ, anyị na-ebu ụzọ rụchaa ndị ebu ụkọrọ ọrụ for the day. O ruzie n'oge ihe wee gawazie na mgbede anyị ka anyị ji agba afa, ịghọtara ya? Ka ị ghara esi n'isi Port Harcourt maka ịgba afa welu na-abịa. Ka ị ghara esi n'isi Port Harcourt wee na-abịa maka ịgba afa. So maka ịgba afa gị ibuku anyị gwa mgbasa anyị ga-enwechasị ịgba afa. Ma ọkwanụ agwa m na distance idebe ịbarị enwere ike ịgbara gị afa, ma ọ bụrụ na ide ya details agbasara gị afa online. Ebezie ọ bụrụ maka ịlụ ọlụ alụ ya gazie. Isiokwu anyị n'ụbọchị taa bụ ndị mmiri bụ ndị obiọma, ndị na-ebuli mmadụ elu, mee mmadụ odogwu, mee mmadụ eji amatụ. Obiọma ha enwere ube, ọ ndị na-agọzi mmadụ. In fact, ha nwawo ndị ya gbọbụ na gị na ha kwụrụ ịma na ha nwere akụrụba, ha nwere ihe ọma dị iche iche. Obiọma ha dị too much against ihe ndị mmadụ na-ebelieve na ndị mmiri. Ọtụtụ ndị mmadụ bụ na ha adịghị eme ihe ha kwesịrị ime. Ọ dị ka onye azụgburu ọnwụ eti n'ọnụ agụ iyi, onye ka ọ ga-achụ ihe mere ndụ ya. If you refuse to do the needful, then you have to blame yourself and not to blame others. We should learn how to take responsibility of our fault. Yes, ọ bụrụ na mgbe anyị mere ihe anyị kwesịrị ime, nweta ntaramahụhụ kwesịrịnụ, ka anyị ghara ịchọ onye anyị ga-eblem. Ọ bụrụ na ịbụ onye na-abụ ihe ọbụla mere gị chọwa onye ị ga-eblem, you will never grow, you will never take responsibility. Ndị mmiri dịka anyị si kwuo bụ ndị obiọma. Enwere so certain things ga-abụ ọ na-eme, ị marụ na ị kwesịrị ike nkwụcha. Then ọ bụrụ na ịbụ onye mmiri, enwere many signs ị ga-eji mara ịbụ onye mmiri. Then enwekwara ike ọ bụrụ na agbara ya n'afa n'ịbụ onye mmiri. Nke ịbụa, na o nwere ike ọ bụrụ na ị na-ada afụ onwe na ndị mmiri environment, na mmiri environment ebe ị na-eme nke ma ọ na-eme nke ọzọ.
then ị na-afụta ụdị ọnọdụ dị etu a ị ya agba afa ka ị mara na onye mmiri ka ị bụ. Ị nwekwara ike ịmara afọ onwe na mmiri, mana enwere some certain things, some attributes ndị mmiri nwere. Like ị nwekwara ike ọ bụrụ na ịbụ onye na-ahụ imechara mmadụ ga-ewere ihe ọjọọ kwụọ ụgwọ, and so on and so forth. Mana ọ bụ afa wụ determining factor, maka na enwere ọdakwa mmụọ dị iche nwere ike a na-agbakwa ụgwọ, a na-enwekwa similar symptom uche ndị mmiri. Then mana afa ga-determine whether ma iwu onye mmiri ma ọ bụ not. Then nke a gaa nke ọzọ na-achọ ịkọwarụ ndị mmadụ, ndị mmiri iwu ndị obiọma na-ebuli mmadụ elu, mee mmadụ odogwu, mee mmadụ ejiama, the primordial queen n'obiọma. O nwere mgbe ị bịakwutere ya wee yọọ ya n'obiọma, n'obi umeala, n'obi tiwara etiwa na nke gwepịara egwepịa, ka ha ghara inweta help from the water. The water element bụ ndị na-agbatara mmadụ ọsọ enyemaka mgbe ike gwụrụ. Enyemaka onye a na-emegide onye enyemaka onye nọ n'ihe mgbu, nọ na mkpa, ọha ihe abụ the queen, understand? So ha na-enwe obiọma ha na-adị too much ma ọ bụrụ na ịkpọ ha ihe, ghọtara ya. Like n'ụtụtụ taa, mụnwa bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu, tata bụ Orie. Enwere m agbawute ndị mmiri m were chụọ aja, chụọ ndị mmiri m aja. Everything tiri my two different waters. Mmiri ikwu nne m na mmiri be nna m. O nwere ihe kpatara m ji wee jee na ya bụ mmiri n'ụbọchị taa, mana akabụgo m na m meji ya. Nwa m gwara enyi m nwoke okwu onye oraifite chatịrị n'abalị wee sị ka emere saraka ndị mmiri. Tata ejekwa m tata were opportunity a njenye mee maka my own saraka, wee mekwu saraka nke nyanwa n'isi nyanwa. Mekwu saraka n'isi nyanwa, agbara m ụzọ wee jee ka m wee nwee ike face today's activity. So nke a bụ ihe ị kwesịrị ịma gbasara ndị mmiri. Ndị mmiri iwu ndị obiọma maka mmadụ ga-atụ, maka na mmadụ na-eji ihe ọmaghị wee na-eji ihe mmadụ ma mmadụ ya atụ ihe ọmaghị. O nwere mgbe Jizọs ndị ụka ọbịa, according to that allegorical story in the Bible, asị na o nwere oge ndị na-ọnụ ụtụ bịakwutere wee na-anaghị ụtụ, wee na-asị na ọ dị akwụta asị ya na ndị na-eso ụzọ ya. O wee sị Pita ha jewe na mmiri, ha gbara ọsọ jewe na mmiri. Ọnwa na alụọ mmiri ha ga-etinye net ha, azụ izi ha ga-akụta. Ha meghee ya ọnụ na ha ga-afụ ego ka ha were ego ahụ ebe akwụkwọ tasị. Nke bụ eziokwu na Pita gbada na mmiri jekwa mee ihe ha si eme. Azụ ha kụtakwara azụ, meghee ya ọnụ, fụgo ego ebe akwụkwọ tasị. Ịghọtara ya? So mgbe ọbụla ị nọ na iwe onye mmiri, mgbe ọbụla ị nọ wee nwee ihe mgbu, mee ihe ị kwesịrị ime gị na ha dị na mma, yọọ ha, kpọkuo ha n'oge mkpa, gwa ha ihe ị kwesịrị imere ha na ha zaghị. Nke bụ eziokwu na ha ga-emere gị ya. I'm a living witness. Before mbido ọrụ dibịa, ajere m na mmiri ya yọọ ha, gwa ha ihe m chọrọ, and nke bụ eziokwu na ha mechara ya mechaa tijara karịa ka m tụbara anya. Ịghọtara ya? Ayọrọ ha obere ego, ha nye m nnukwu ego. Ha yọrọ m ha ka m pụta ihe, ha mee ka nne ya mpụta ihe na-ede ude. Ịghọtara ya? I'm a living witness. Ayọrọ ha nye m millions. Ịghọtago? Ha nye m ya mmaji kwuru mmaji. Kịta dị ka asị Oliver Twist, ihe nna ya ha nye m billion, na anya nye m billions of naira. I believe in me, they will do it. Yes, it just matter of few time, matter of 1 year, they will do it, I'm sure. Nwere ihe ọbụla ihe ha karịa 1 year 2 years gara ime ọsọ ya bụ na ihe aha ka elephant. The same thing with you. Ihe dị mkpa bụ the conviction and the obi iji eme ha approach. Ha nwere akụnụba, the mother and patron of all the celebrities. So mana ọ dị approach ihe matara. Ụfọdụ ndị mmadụ na-eresiri uru dala maka na ha ekwesịrị ihe mere ihe ha kwesịrị ime ka mmadụ. Ọ bụrụ na o nwere nwata nwaanyị ma nwoke ị chọrọ ịnụ for any reason, gbaa afa n'isi ya bụ onye. Ọ bụrụ na onye a bụ onye mmiri, ihe ize mbụ na mbụ ị ga-eme bụ igoro ihe ndị ekwesịrị igo. Ị ga-aga chụọ aja na mmiri wee gwa ndị mmiri nekwa, ọ bụrụkwara na ị nọrọ ya na ihe emewuye n'ihi na obodo oyibo ma ọ na ebe ị nọrọ ihe enwe ike imewuye nụ, chọọ onye nchụaja ya emere gị ya, agbachi ihe ọ na-eri, gwa ihe ị chọrọ. Ọ bụrụ na onwe nwata nwaanyị ị chọrọ ịnụ, mana nwata nwaanyị a bụ onye mmiri, and mana ịlụgo ọrụ dị n'ụzọ gị, then ịmana ihe mbụ ihe bụ ụzọ ma ịrụ ọrụ dị n'ụzọ gị. Nke bụwa ihe eji ụmụ ihe ndị a ekwesịghị iji chee chụọ aja mejekwa ndị mmiri. Na gị nwa bụ Ifeanyị Okonkwo Okorie
example onye unu bi n'ihi na-abịa ka ịchọ ka ịbịa gwa ha na ịchọrọ ịnụ nwa ha nwaanyị nnukwu onye mmiri bụ Ifeanyi nwa Okeke Okafọ, maka na ihe kwesịrị ka eme ya mma kwesịrị ka eme ya ihe mere mma na amaka ije gwa ha agwa in advance saa na ịchọrọ ịnụ onye a ma ọ bụrụ nwaanyị na ịchọrọ ka nwoke a lụba gị ka ọ bụrụ di gị n'elu ụwa, ma ọ bụrụ na nwaanyị gwa ha sị na nwaanyị a na ịchọrọ ịnụ ya na ka ọ bụrụ nwunye gị n'elu ụwa. Ịghọtara ya? Idegonata permission, ime ihe kwesịrị ime inwe ngọzi. Ọ dị ka etu anyị nọ kịta, ọ bụrụ na federalism na onwe nwata nwaanyị ịlaikiri, no matter how difficult nna ya dị, ọ bụrụ na ị approach the father wee sị na nna ya kwọrọ nwa nwaanyị a na nchụkwara na ịnụ ya na, believe me, you will never get any harassment. Mana mgbe ị na-eje ije agwọ nna ya nwatakịrị a wee na-afụ gị na nwa ya n'ọnọdụ dị aṅa ma ọ bụ n'ebe dị aṅa, o nwere ike ime gị embarrass. Yes, maka na imere the needful. Ịghọtara ya? Etu a ka ọ dị. So before you start living, bido kporibe ndụ wute nwaanyị ma ọ bụ nwoke onye mmiri, kaba arụ na ije nata permission mee ihe ị kwesịrị ime na ndị mmiri, ka ndị mmiri wee mara truly iru ebe a gwa ha ya intention. Yes, gwa ha ya intention. Achọrọ m ịnụ nwata nwaanyị a, biko hapụrụ m ka m lụọ ya n'elu ụwa, na m emetụ ya ọfụma, na m fụrụ ya n'anya. Ime etu a nke bụ eziokwu nwụ na ma ndị mmiri ya nwata nwaanyị na-ekwu okwu ma ọ bụ nwata nwoke ị na-ekwu okwu ka akwụtoro gị, kwudo ya bụ relationship, ọ kwudo ya bụ marriage. Mana mgbe ị na-eme kpara akwụ ị na-eme ihe nzuzo, enwere ike inwe mpịawa azụ. Ghọtara ya? So ndị mmiri nwere akụnụba, mana ị ga-eme ihe ị kwesịrị ime. O nwere nwata nwaanyị na-akọrọ m many years ago mgbe m nọ n'ụka ọbịa, mgbe amara m ihe m eme, mana ọ bụrụ na ọkịta ka ọ kọrọ m ya, m menyere ya aka. Nyara my office girl na-akpa nkata mgbe m nọ into water drilling. Then wee bụrụ na ọ na-agwa my office girl na 3 young boys have died because of her. According to ya, ọ na-asị na ya na-achọ onye nwere ike imewe deliverance, napụta ya n'ọnọdụ na mmadụ ịtọ ụmụ okorobịa ịta ngwụ maka ihe gịnị ya na-ayọ yi nwere problem. Mana mgbe ọ bụ na ị ka na ya abịa ime ego na be ha accident, ọ sị na mmadụ ịta anwụgo na accident. Ịghọtara ya? Na mmadụ ịtọ anwụgo na accident. So ihe ọ pụtara bụ na mmadụ ịta nwụrụ na accident because of na ha bịa ka ịka aghara date. Ọ sị na nke mbụ onye nke mbụ na ọkụ onye gbata fuel bụrụ mechin ya bụ moto ji amụọ ya, onye nke ọzọ ọgwụ na o jere ahịa ọ moto nwa accident ọ nwụrụ. Just like that, mmadụ ịtọ ndị mmadụ amarọ ma nyanwa na onwe ya ma nọ maka na ha propose. So ịghọtago, ị nwere ike gị yes gị nwanne m anya, o nwere ike ị na-enwekwa encounter similar thing ma ịbụ nwoke ma ịbụ nwaanyị. Ị chọpụta na ọ na-abụ onye ọbụla sịrị na ọ ya anụ gị onwe showdown. O nwere ndị nwere ike ya egbu ha egbu, mana enwere ike akakwasị ya aka, ndị nwere ike oluzu job ya ma ọ biznes ya enwe nose diving. Ma ọ mpịawa azụ nke a ma ọ mpịawa azụ nke ọzọ. Ọ maka na onye nwere mere ihe o kwesịrị ime. Example, m nwa Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na m chọrọ ịnụ nwaanyị kịta. Ọ bụrụ na nwaanyị agwa onye mmiri, ihe m ga-ebu ụzọ mee mmeji ụzọ goro ihe ọnụ na-eri, goro ọka ọcha, goro ihe ndị kwesịrị iji wee je ihe ndị ọzọ dị iche iche, ruo na mmiri agwa m ndị mmiri m na m chọrọ ịnụ onye dị etu a, na m fụrụ ya n'anya, na m ga-eme ya ọfụma. Ngụbagodo tụcha ndị nke ma kpọọ m ndị nke si abịa ka ụnụ bịakwudo na nwụrụ nwaanyị a na m fụkwara ya n'anya, na biko na m chọrọ ịnụ ya na m eme ya ọfụma, ma ya emegbu ya. Ịghọtara ya? Mmeja ya na mmiri be nna m, eje na mmiri ikwu nne mmekwu kpọọ mmiri be nna mbe nna dị gị ejekwuo mmecha anya. Ọsọ ya bụrụ na asị na o nwere onye asị na onye nke awụ akaja dịka ndị wudobisi, onwe nwaanyị ya ma mmatụ ụmụọja afọ ọdazi asị nke awụ Queen of the Coast. Queen of the Coast ara maka Ogbuefi EZE-ANA Ugochi tubelu. Also ya bụrụ na ọ dị highest crown, a queen, that is it. I use only one language because as far as Ogbuefi EZE-ANA is concerned, the only queen is the primordial queen. Ya na mmadụ adịghị ama aka. Onye mata na ndị a nwere kọọlụ ụmụ nwaanyị na-aza eze nwaanyị, adị m akpọ ha eze nwaanyị, ihe nna akpọ ha nnukwu nwaanyị. Yes, maka na nwaanyị ka ibi ya. Yes.
mana ọ bụrụ eze nwaanyị maka na ofu eze nwaanyị ka mma the primordial queen nne mmiri then so ọ bụgoro na o nwere onye agha sị na ọkwụ ya gbalitere na mmiri ka anyị zuola ngwa eji ya aghọta hey ọ bụrụ na Ogbuefi EZE-ANA Ugochi tubelu gbasara afa mụ na ezumezu m onwe nidi fọ mụ nwee ya ma anụchasị ya mụọrụ m ụmụ mụọrụ m nze mụọ okoro mụọrụ m ụmụazị n'elu ụwa maazị eju ghọtara ihe mma ebu ụzọ mee m bịa eburu m ụzọ jekwu ndị mmiri ya kpọọ ndị mmiri nke gwa ha na m chọrọ ịnụ nwa yọọ dị mmiri esi acha n'ụzọ na m chọrọ ịnụ ya n'elu ụwa mana na oke ya ama efu na a ga-eme ihe kwesịrị ime a na-alụ akpa na anakpa na ọfọ ịnụcha ya nụọ mmụọ m okoro ịchọ anyị ma aka agwa gị nke na-eme ime ha niile eti nwere nsogbu mana mgbe ije na-akwụgharị na-eme ụmụ ihe lọgụ nwantịntị n'azụ ụlọ imere ọdịnihu ọnya ka ije nweta burulala ya ga ije nwe mpịawa azụ ịghọtara ya so nke a bụ ihe kwesịrị ịma so akụgoro nga agụ maka ya nwụta nwaanyị o wee dị ka akụkọ akọlụ ụwa mbọ ịkọlụ m taa a na-eje mmiri dị ceremony so my phone ring ya wee pik dịka one guy wee kpọọ m sị m na-esi Abia steeti wee na-akpọ ihe a ji wee kpọọ m maka enyi ya nwaanyị na enyi ya nwaanyị a na according to nchọpụta ya mere na fọma enyi ya nwoke resivụrụ mpịawa azụ ọ dị ka akwanyere accident wee merụsịa ahụ ya niile so even na family of the girl ma so o mezie the guy na onwe mgbe ọ nwetaziri onwe ya ọ nara ha Ben Johnson ghọtara ya so mana nyanwa na onwe ya kịta na the same girl na anyị kịta o were na-achụ nkiri ihe ọ ga-eme ka anyị nwa gbanahụ ihe mgbu na mpịawa azụ agwakwara m ihe ọ ya eme ghọtara ya so ihe na-achị kọwa abụọ ya nke bụ eziokwu example na ịta mụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu for my daughter, I love my daughter. You are coming to my house to mess up with my daughter. Nwa water, ma gbagi water. But they walk straight, no be. Some Ogbuefi mụ na Kenesia, iwe si Ogbuefi na ọkwa n'obi m ka ị bịara. Nego oche, anyị kpawa nkata. Kwazi nkata, iwe si Ogbuefi na ọkwa nwa nwaanyị a na-ịlaikere na ịchọrọ ịnụ ya na. Ana nga aka n'imere ihe kwesịrị ibe. Ịtara na akọwa, for that single respect and that need for email is enough. Nwa nkwado m akwado gị ma afụtaghasị onye ṅụrụ juru mmiri ala afọ onye maara ihe mana mgbe ị bịa na-eme ụmụ onye hide and seek a nweta gị ụta etu a ka ọ dị gị na ndị mmiri so be bold ị chọrọ ịnụ nwaanyị mara mma nwaanyị mmiri gị ị nwere nsogbu mana mgbe ihe kwesịrị ime ya gwa dị mmiri ya na ịchọrọ ịnụ ya gwa ndị otu ndị ọgbanje ndị iyi owu ya ndị otu ya si ya na ịchọrọ ịnụ ya gwakwa mmadụ na ịchọrọ ịnụ ya na nke bụ eziokwu imejọkwana ya maka na imejọ ya o bepụta anya mmiri ada nwere ike ọ bụrụ na ofe ka ịhụ iresi ibe o burulala so mana ndị mmiri bụ ndị obiọma nke bụ eziokwu on a very good day let me tell you one thing nọ ịnụ nwaanyị mmiri gị ịnụta ya ọfụma ọfụ gị n'anya efe ya n'anya o wee na-emepụta n'ụtụtụ ụmụ nwaanyị ka ngwụ na ihe na-amaghị iwe jide nwoke a aka wee sị chi m na ezumezu m na ndị otu m I love Emmanuel Obi dịka di m afọ m ya n'anya biko jee ngozie nụ m ya mee ka ọpụpụ ọ na-apụ n'ụbọchị ya wetara ya fevọ ihe ọma mere ya egosi ekwubi okwu ngozi n'isi ya nke bụ eziokwu da the man ga na-ahụ fevọ mana nke nwoke iteke for granted na-eme ka obi na-agbawa ya okwu bi okwu n'isi gị sọrị abụrụ aha gị nke ọzọ ihe ndị mmadụ na-ada ebo ndị mmiri ebubo ebụrụ nwata nwaanyị wee ezigbo agwa nwata nwaanyị m na ya na-ekwu ma nnọọ mma mana agwa adịghị it doesn't even know how to take care of the home ọ bụrụ na bụ onye ọgbọ fiancé nwere ike idoziwu ụlọ nwere ma ọka esi esi nri mara ọka ọ bụrụ na enyi nwoke chọrọ ịnụ nwaanyị mana ụmụ nwoke anyị ụmụ nwoke nwe ka isi ka ngwazi osekretị na mara anyị na-ala ka ihe mara mma yes o nwere nwaanyị ga na-ayị idiri nabata na ya dị ekwusịghara moto na-arịpụtara moto a na-etu obino ahịa ịmụ ihe a na-eghe erere ya ọ maka nwa asa otu
ọ bụrụ uche ga adịrị ka ịdị ya mgbe ahụ gị na enyi nwaanyị enyi nwoke ji wee batara moto batara ya adị na-abata etu a ndị ya adị ma ndị nọ n'elu ma ndị na-etu ya afa ọbaino the bekus emiwo ndọ ihe a na-etu ya afa ahụ ka ọ marakwa na ha afụrụ ya na ha afụrụ nwa asaa otu pịnọpịnọ nwa ọnya ka a na-eturu ya afa so ụmụ nwoke na-ala ka ụdị ihe heli na ka a sịkwa na asaa ụnyanwa bụ ebie ịtaga ụmụ nwoke ji eme ngara ọ bụrụ na ị chọrọ ịmata ndị ụmụ nwoke that is their life therefore o nwere ike ọchọ ịgalavant ọchụọ nwaanyị mara mma mana nwoke chọọ ịnụ nwaanyị nwanne ọ na-achọ nwaanyị ma ka esi esi nri nwaanyị ga-ataịdị up the flat nwaanyị ga-edebe bi ọcha ịgatara ya so nwanne mgbe ụfọdụ ụmụ nwaanyị na-emara akpụ ụmụ nwoke si na ụmụ nwoke ịma na ọ ga-anatara ịma mma na ga-anatara ịma mma ịma izicha ya wee dọmpụọ ya nke bụ eziokwu na o nwere ike ọ bụrụ karakta gị ka ịma ji dọmpụ and look ịgụwa na-asị na ọnwụrụ ụmụ nwaafọ ụmụ nwaanyị asị m eze ana ya na nwoke ọnyarị ya dịba na mma olu dị ka ihe anya get serious ka nwoke ahụ adọmpụọ ya na ndị mmiri nsị ya mgbe ụfọdụ ihe niile abụrụ ndị mmiri mgbe ụfọdụ nwere ike ọ bụrụ na inwe bad karakta nwere ike ọ bụrụ na inwe sosi maut nwere ike ọ bụrụ na ịdị adị ọcha nwere ike ọ bụrụ na ihe dị mma awọ ka mma na bed ihe dị achọrọ oge ọnwụ na ka a na-abụraus onwebụrụ ụbọchị ị na-add value nwebụrụ ụbọchị isi ada dị kedu ka biznes gị si aga ịtụnye ya alụ kedu ka a ga-esi wee mee ka biznes a wee si na step 1 wee baa step 2 it must be a value agwa m ụnụ any friend ọbụla adịghị add value to you ma weda nwoke ma nwaanyị kick the person off okay o nwere ike ọ bụrụ na nwoke chọọ ịnụ nwaanyị obido lụọ mathematics o nwere ike ọ gbakọcha gị nwa nwaanyị lerecha ụfụ na ịdị add value single value ihe na ọ weta ka erie o nwere ike echi na asị mba ya emewe ihe dị n'onye a ọ narịzie anwa ị nwere ike ya egụnyekwa ya na ndị mmiri na-achụsịrị ositọs mana ọ bụrụ ya aja agwa yes nwa yes iwu nwaanyị ahụ batara onye na-achọ ka achụsa ụmụnne di gị ma ka ọ kwụsị ige nri ọnụ ịmara ka esi ete ataịdị hom mara ka esi esi nri mara ka esi eki na nwoke hapụrụ n'ụlọ mee ya invite gị nọọsụ ndị ezi ịma ọnụ ọkụ nene ya akwụkwọ ihe ịma iche nọọsụ sọ ido ana good na bed nweta ya when a man is looking for a wife material he look beyond sex eji ọgwụ sex ataịdị a man ịchọje ka nwee secret when the time you care about the man's spiritual development the spiritual aspect and the physical ije nwoke achị ịpụta toli ọ bụrụ na ịlọ bụ this man genuinely ọchị ịpụ na otu kpọọ ya ma ọbịa isi anya m aka onye aka ịkpọkọ chi gị na ezumezu mmụọ gị na say bless him for me I love him from my heart let him be successful kwuru bugharịa ụzọ kpetago ikwubi okwu n'isi ya nke bụ eziokwu the power of a woman the intuitive nature of a woman if a woman honestly with clean heart pray for you be very effective so mgbe ị na-ekpere ya ụdị ekpere a and ọ na-afụ ife dị iche he will never leave you so pay less attention sex is not the sex in a man's life is about 20%. Enwere other characteristics ga-eme ka iwu ịnụọ inwe mark ga-qualify gị for a wife if the 30% is still low nweta about the weak part mana ezi omume nyegodoro 50% ịdị guzie good na sex ọ bụrụ start out ọ bụrụ 80 ijebego nwanne so ya na-achọ ịkọwadogo bụ inerecha igecha akwụkwọ a kwuru mara na ndị mmiri bụ ndị obiọma na ha na-aghasara gị ihe maka na imere ihe kwesịrị ime maka na na-aghasara gị ihe bụ na nwaanyị ịrụrụ ọrụ dị n'ụzọ gị ije kpọrọ nwa mmiri na-epotori ịkpọrọ nwa mmiri na-ebrek hat kpọrọ nwa mmiri nwere ihe iji ekpọrọ ọ bụrụ na gị ka a bịa kpọrọ nwa gị were nwa gị na-epotori without doing the needful will you feel happy? Ajụjụ a ka m na-ajụ do the needful ifu na ndị mmiri wee blessing fact ọ bụrụ na onye mmiri weta nwoke ma nwaanyị nọ in your life goribe ọ bụrụ na iwe onye mmiri goribe ihe ị kwesịrị ime ewu onwe ka o si wee dị kpọkuo ndị mmiri yọọ ha si ya chụọrọ ha aja ka m gwa nke bụ eziokwu ka m kwuo nke bifo mmechie achọrọ nka vidio atọ ogologo nnukwu
ka ị na-eji achụ na ọjaja na mmiri na-eweta ihe ọnụ na-eri, ọ bụrụ ndị mmiri ka ị na-eyi, you are not even giving to salamanders, you are not giving to water sprite, you are not even giving to mermaids. Let me tell you, spirits the elemental beings and the spirit, they don't have mouth. Why we human beings eat? Because of our flesh, the blood runs in our vein. Understand? But the spirit does not eat. However, and were creatures of the Almighty Father, the creator of the whole universe, living in the water. Understand? So whenever you take some to all the water elements, understand? They will be very happy that you remember them. However, other living beings, other living animals in the water will feast on those things you tell them. However, they will be happy because fishes and rest of them feast on those items. We say, oh, other elements, queen. Can you go to Ezana? Ezana ihe anyị eri taa. Ezana ya gaziere gị. So don't think that you na-emere queen mother ihe ọma na ịkpatara ihe ọ na-eri, ma ọ na-emere nwaanyị mmiri gị, ma ọ na-enwere di mmiri gị ihe ọma. Rapa anyị na-etinye mgbe e jere ijekwu ngwọ nwaanyị mmiri for a fisherman or a fisherwoman or ndị na-alụ ọrụ na mmiri, ma ọ bụ na-esi na mmiri enweta ife a na-eri, mgbe ọ fụrụ rapa nwe aṅụrị ya ahụ ihe a chọrọ. Saraka eji emerụ ndị mmiri, saraka ọ bụrụ ndị mmiri na-eri nọọ ihe niile na mmiri. Amana m atụ ihe mbụ si na mgbe ị bịara n'ogwugwu Ogbuefi EZE-ANA Ugochi tubelu, wetalụ m ego, ma ọ wetalụ m mmanya, ma ọ wetalụ m butere m moto, ma ọ ihe ọbụla ọsọ gị nye m. Tatin ya iwetalụ m weda ma na-eri ma na m adị eri. Ọ bụrụ iwu na moto ibutere na mma anya, enwere ike ibutekwa ewe m ya mfiri onye na o nwere onye nka mma, ma ọ bụrụ my type of car, my choice, enwere m ike dash out. However, I will be very grateful to you because at least for doing that, you know, when I got with expensive wines, I don't know, I will never with expensive wines. But sometimes I don't drink cots, I don't drink all those things. You want to test a little. However, I don't, sometimes I dash it out. Sometimes I will tell me however, I'm so happy. And then maybe can days mezu nke gozie gị maka na ichetara Ogbuefi. Mana na onwe ike ọ bụrụ Ogbuefi ka erie. Atago? Okay, like on Sunday, on nwere ebe anyị jere ihe ndị club. Enweji m ọkụkọ ịtọ wee nata. Reason bụ na ekwesịrị iji ofe ọkụkọ asị onye club. Then enwere some of my friends n'obodo oyibo sendịrị ego ntụọ their own dues. Awụtakwara m their own ọkụkọ na ji a na-enye ndị klọb. Na mgbe m ji ọkụ omezi ọkụ nji bata 33 bata ọkụ ịta asị kama ofu eriro m ya, anyị kekwara m ụmụ nwaanyị ka ndị mmadụ gasị ndị mmadụ ha wee na-abịa ha and enjoy with their families. But I'm happy. So sometimes mgbe ndị mmadụ na-enyekwa m ihe etu aka ọ dịkwa ego, ụmụ ndị na-adaghachi m ego gbaa adaghachi m ego ewekwa m eje chọọ the less privilege or ndị mfụ nọ na mkpa, ma ọ nwekwa eme Saraka na Ugochi tubelu na temple. So however, I'm very happy for that ncheta. So mgbe ọbụla i were ihe mmiri ọnụ na-erijeje ndị mmiri, don't be thinking that na neko na salamander ma ọ bụ na water sprite ma na mermaids. No, but n'ichetara fa is enough. N'ichetara fa, however, other less animals will eat it and give glory to them and to the Almighty Father. So ka ịghọta na mgbe ọbụla i wetara ihe wee nye ihe niile ekere eke, o nwere ngọzi si elu. Wee gwa gị na mgbe gboo onye butere okenye mmadụ nri, ife oburu nri a rie, o were nwa obere wụsa n'ala ma rice ma ọ bụ nri. Ọ marago na ụmụ anụmanụ and the other creatures, the animal will feast on it. When they feast on it, they will be happy and ha ga na-ekpekwa ekpere ka ebe nri ya si bịa na nri ama afanata ya. Ịghọtara ya? So etu a ka ọ dịkwu na gị nwa na onwe gị bụ mmadụ ga-elota na ị ga-eje lota ndị element bi na mmiri, because na ha nwere ubi ma ọ ọba. All the fishes in the river, ha nwere ubi ma ọ ọba, ha dị azụ ahịa. So you remember them. All is showing love to other creatures of Almighty, and definitely will receive blessing. Ọ bụrụ na o nwere ajụjụ inwe na nkụzi n'ụbọchị taa, ma ọ nwere ajụjụ, send them message 08057837672, ma ọ bụ ịchọọ m na WhatsApp na YouTube Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Aga m enyere gị aka iderecha vidio tụsara ya ndị ọzọ. Ya gazie n'ọfọ.